aka m kwando bisi wezi wa kene chibi oga na-ekwe dịka gwubu n'ime ọhụọ dị ile we ha na-ebe agụ dem egbunem aka ji ọhụọ na anaba aka ji ọhụọ n'ebe ma nwaanyị awụ na anụ mmiri jara n'ozu ana m na-ekwu n'ịtọ ọzọ ugo na-abọ ezi igwe chi na-agọrọ m ogbu na-agodo ogbuzu oge ya mụchi ewe nwa mkpọrọ karịkwa agha bịa jụọ m ihe kpatara nji azala ya na-agwa gị bụ kiri iwe ikoROtv netwọk n'ebe a na-eme mmemme ihe banyere Igbo ejekwe na na-avọfụta ya wee kọwara gị na-abịaghị ime omenala fune ọ bụrụ na m na-eji ụka anọ m n'Igbo n'oyibo ịma nna ọnwụ n'Igbo n'oyibo ịya n'ofu ebe maka mmadụ enwere ike ịbụ na onye ojii ohu oge ọdụghọ pọsịbụl ma isi m so ya n'oyibo ya bụ na ime anyị ya afụ ebe a na-apị ya aka apị ya ndị ka ya so Igbo nọ ya bụ nke na-akụ mgbịrịmgba igbu ogbo m ka ọ ya bụ ihe fụtara iso n'egebe ihu ebe nkọta na-aba apị ya aka anyị pikwu ndekwu ebe ahụ igosi na ihe ya na-emedego mma ka ọ ya bụkwa ihe fụtara iso n'egebe ya bụ kwado nke a bụ nke anyị ọ bụkwa ihe a na-emegasị asị esobe nke ndị ọcha esobe nke ndị nke ọzọ dịka ebe a ka na-emechi ihe dị iche iche ọ bụrụ na anyị kwado nke a bụrụ nke anyị ọ bụrụ ikoro ma ebe ọ bụ na ikoro na ha ebe a ka ndị ichie nọ ọkwa ndị ikoro na obi ka ikoro na-anọkwanụ ọkwa na obi ukwu ka ikoro na-anọ ọ ya bụ ikoROtv netwọk a sị gị demedeme ikoROtv netwọk. Igbo mụrụ nze mụọ ọzọ Igbo ndị ọma m dị ọma ekenekwe m unu kene onye ukwu kene onye nta wee na-asị nke onye chiri ya zelo gị bụ onye ma na-ekiri m asị m ka ife dịka Igbo akọkwana gị afọ m bụ Nnaemeka Ilelu na chi mana itu omuriwa akụ ọ na-atọ m iche o nwere ife anyị chọrọ itinye ọnụ na ya n'ụbọchị tata wee bụrụ ife gbasara obi ụfọdụ na-akpọ ya obu ịma na Igbo na-asụ n'onu mana akwa ụkwara ọ bụrụ ofu gịnị bụ obi kedu ife obi na-alụ kedu mkpa ọ dị na ezinụlọ ọbụla nọ n'ala Igbo nwere obi kedu ọghọm dị na ndị na-enweghị obi na ezinụlọ ha ife ndị a niile ka a chọrọ ka anyị tinye ọnụ na ya n'ụbọchị tata maka na ndị Igbo si nọọ akawaluo egoluo o nwere odogwu ezigbo nwafọ Igbo anyị na ya nọ n'ụbọchị tata ga-enyere anyị aka kọwaa ife dị n'obi ekenekwe m unu mana biko tupu anyị na-aga n'iru kabarụ ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi anyị nọ na YouTube, Facebook nakwa Instagram kabarụ ka ị na-esonye anyị ikoROtv netwọk ọ ebe a ka a na-akpa nkata ife ọbụla gbasara omenala Igbo bụ na ikoROtv netwọk ị ga-enweta ya ekenekwe m unu daalụnụ nwanne anyị nwoke biko wele aka gị kọwala ndị Igbo onye Igbo ọ dị mma Nnaemeka ekene gị Igbo na-ege ntị abụ m Ndubuisi Eze Agụnechi Ibe ọga na-ekwe dịka gwubu n'ime ọhụọ dị ile we ha na-ebe agụ dem egbunem aka ji ọhụọ na naba aka ji ọhụọ n'ọbịọma nwaanyị anwụ na anụ mmiri jira n'ozi n'ọbịọma ka anyị si wee na-apụta onye mbụ anyị chọrọ ka ịkọwala anyị ka ịgwa anyị obi ịma na ụfọdụ na-akpọ iwu obu dịka ndị be anyị bụ ndị enyi anyị na-akpọ iwu obu ị nwere ike ịgwa anyị gịnị bụ obi ma ọ bụ obu ọ dị mma Nnaemeka dịka asụsụ Igbo si wee dị onye chọrọ ịma ihe maka Igbo ya gee ntị ka Igbo si wee na-asụ maka na Igbo na-esi n'afa akọwa ebe ha si bịa Igbo bụ afa uhu afa ndị Igbo ya akọrọ gị akụkọ ma ọ bụrụ na mmadụ na-atọ ntị n'ala dịka isi wee kwuo n'owe ndị na-akpụ ya obi wee ndị na-akpụ ya obu ebe okwu ahụ bidoro bụ obi na obu obi a na obu a kedu ebe obi kedu ebe obu ọ na-abụ mmadụ nọkọtakwa na ụmụnna ya osisi chọrọ ya na obu ịchọrọ ya na obu olu na obu ahụ ọlụchaghị ya alụ ọlụọ obi obi bụ ebe obi ya dị abịa na ihe dịka na ezinụlọ obi bụ ebe obi ndị ichie nọ maka na abịa n'ihe dị n'obi ọ bụrụ na asị na ezinụlọ na kịta na-elugo ihe dịka narị ahụ ha dịbara ndị niile wụrụ na ezinụlọ afọ ga na-echigheterịrị ebe a ka ya ji echigheterịrị ebe a bụ ebe obu ha dị ya bụ obu ebe a bụ ebe obi ha dị ebe obibi maka na ebe obu onye na ebe obi onye na-adịba ebe obibi ọ ya bụ obi ọ ya bụ obu n'ala Igbo deme okay anyị na-ekene gị ajụjụ nke ọzọ wee bụrụ kedu uru obi na-aba n'ezinụlọ uru obi
ma ọ bụ ogbu na-aba n'ezinụlọ bụ na ọ na-eweta ihe ọma. Maka na o were ndị ụka na mgbe ọha anyị na-eje ụka were asị na oriri dị asọ n'eluigwe n'ụwa na-emekọrịta. Chukwu na mmadụ abụrụ otu, ndụ nọ n'eluigwe na ndị nọ n'elu ụwa na-emekọrịta. Ndị ichie ndị nna nna anyị ha nọkwa n'eluigwe, mana ọ bụghị nke asị eluigwe inebe anya n'elu. Igbo kwetelu na oche onye nnọkọ na-ebu ana mmụọ, ya bụ na ihe onye metere n'ụwa na-edu ya na be mmụọ. Ya bụ na uru ọ na-aba bụ na ọ na-abụ abịa ndị ichie fugolo afọ nata na obi ahụ eweta ngọzi, ha eweta ọmụmụ. O nwere ọtụtụ dịka nsi wee nọrọ dịka dibịa, o nwere ọtụtụ ndị na-amụta ha ọnwa ọ bụrụ maka na ha enweghị obi ma ọ bụ obu. O nwere ọtụtụ ndị na-aba ha ọgara bụ maka enweghị obi ma ọ bụ obu. Kedu ihe kpatara o nwere ndị mebiri ndị ekurie nke asị na o nwere ihe eyiri ebe nwa aka na-abịakwa n'ebe nke ahụ? Ihe o ji adị otu ahụ bụ maka na ọ mmụọ na-eweta ihe na ezumezu ebe mmụọ ya eku ihe wee bịa, maọbụ dịka jiri ego maọbụ jiri akụ jiri ụba maọbụ jiri nwa wee bịa adịghọzinụ. Ka ekwere ka ngọzi ga-esi bata ebe ahụ. Uru obi na-aba bụ na udo. Asị ka agụfugodu ihe a na-eweta dịka ihe dịka nwa maọbụ ego maọbụ akụ na ụba, udo. Kedu gosi wee bụla ya ebe a mụ na gị nọ kịta, ọ bụrụ na mụ na gị bụ nwanne maọbụ anyị ihe dịka ịtọ, ịma na amụcha anaghị ekekọ. Were mgbe ọ ya elu onwe nkata chọrọ ịkpa, ọ bụ na oge ka mụ na esi wee nọrọ were nke si na mmadụ abịabeghị gwasị na ide abịabe m. Mana ọ bụrụ na anyị wee obi maọbụ obu anyị fụta ebe ahụ onye ọbụla ekwuo uche, ọ ya bụ ụlọ. Ụlọ ọzọ obi maọbụ obu na-aba bụ na ezinụlọ ọbụla nwere obi na obu na-ewe ihe a na-akpọ ihe nzuzo nke ha. Maka na obodo ọbụla na-enweghị secret maọbụ ezinụlọ na-enweghị secret enweghị ma na ha nọ. Ihe bụ ihe nzuzo, o nwere ihe ndị nna nna debelu, o nwere ka ọtụtụ si wee dị, ọ na-enyelu ihe n'aka. Maka na obi ị hụrụ, o nwere ụdị ọnọdụ ụfọdụ odogwu ga-anọ, o nwere ihe amachinete na obi maọbụ obu bata n'ụlọ. O nwere mmadụ ya eweta ọ dị n'obi maọbụ ya bụ obi maọbụ obu dị ka ihe ndị polisi na-akpọ amụrị, mana nke a bụ spiritual amụrị. Ya bụ na ihe a bụ soro uru obi maọbụ obu na-aba. Obi maọbụ obu bụ ebe nnabata onye ukwu. O nwere ụdị mmadụ ya chọta gị na onye ahụ ama mba na be gị jekpa nkata, ọ ofu uru ya. Ụlọ ọzọ obi maọbụ obu na-aba bụ na ezinụlọ ọbụla nwere obi maọbụ obu, ndị nwunye ha ga na-akwanyere ha ugwu. Maka na ọ bụghị ihe ọbụla emeghenara akọcha nwaanyị anụcha, akọcha ha na-akọ nwaanyị anụcha ihe ahụ niile ka nweghị eziokwu, nwaanyị ama nwezi ugwu ebe ị nọ. Mana ewe ebe a sịghị na ke nna anyị asị nọkwa n'obi, ka ebe ihe nọ ebe asị na o were onye chọtara ya. Ya bụ na ihe ọ na-eweta karịrị. Ihe ọ na-eweta karịrị. Deme. Anyị na-ekene gị nwanne anyị nwoke. Anyị chọrọ ka ị gwakwa anyị obi anụnwa o nwere obi ọ dị n'iche iche. Obi dị n'iche iche. Maka were na Igbo na-agụ anyị ka ji wee sị gị na ị chọọ ịma ihe dị n'ala Igbo gebe ntị n'akụsụ. Ewele obi ukwu, Igbo na-agụ ya n'afa. Ewele obi ka, Igbo na-agụ n'efa. Ewele obi nta, Igbo na-agụ n'efa. Ewele obi maọbụ obu obodo. Ọ dị ka be anyị ebe a nnọkịta dịka ọyọbịa ma bịa n'ọbịa ma kịta, obu izizi dịbụ ọbịa ma maọbụ obi izizi dịbụ ọbịa ma bụ ihe ndị be anyị na-akpọ ha obi ahụ na-ekwu maka kịta bụ nkoro. Ọ enopu. Eluo na be enopu a, ị ga-ahụ ebe ndị ọbịa ma nọ na-aba izu. Ya bụ obi nke obodo. Esi na obi nke obodo ọbịa ma niile wee fụta, ejebe nke ndị ya bụ ọnụkọ ya bebe nna ebe nke m keta ọ bụrụ aba. A na-aba bụ ihe bụ obi nke ndị a na-aba, ya mere obi nke ndị aba. Esi na na-aba wee fụọ abịa n'ụwa na-aba. Eto na ụwa na-aba ejebe ụmụ ọyị ndị a na-akpọ ụmụ ọyị bụ ndị ọgara ebe a nke obi ụwa anụ dị. Esi na nke ndị ụwa na-afụta abịa na nke ndị ba nke nna m na-akpọ ụmụ egwa ndị bụ obi tara obi nke anyị na ụmụ egwa ahụ bụ mitik. Esi bụ mitik pụtazi abịa na obi agụ na-echi ibe. Ya obi nke gị nwa. Ọ bụghị nke m o. Agụ na-echi ibe nna aza abụghị afọ m ọji aka m zaba. Afọ adịbụ ọdụvadị. Ewere obi ihe anyị bụ ụmụ agụ na-echi ibe. Ebe na ụmụ agụ na-echi ibe a, esi ebe ahụ fụta wee bazie na obi nke mụ bụ Ndubuisi wee zewa agụ na-echi ibe ọ ga na-ekwe. Ya bụ na obi dị n'upoto na ọbụrụ ndị be anyị.
ebe a nnọkịta ebidogo m obi nke maka afọgo m obu oge ka m si wee fụọ kịta nchigịta azọ na obi a ka m ya bụ eche owo m maka na ebe ọ bụ na mmadụ bi wee fụọ ebe a nke obu na-adọ ya bụ oge deme anyị na-ekene gị deme agụ na-echi gị ajụjụ nke ọzọ wee bụrụ kedu ọghọm ịma na abịa n'ala Igbo o nwere ụfọdụ ezinụlọ na-enweghị obi ịmagwụnụ kedu o nwere aghọm dị na ndị na-enweghị obi na ezinụlọ kedu aghọm dị na ya ịma na-abịakwu okwu mgbe ụfọdụ asị bụ na atụgharịa ejekọta tụgharịa azụ mana ndị bụ ụzọ ekpewazụ ndị kpazi evuwe ụzọ uru ahụ dị n'obi maọbụ ndị nwere ogbu ọ bụrụ na ha enweghị uru ahụ adọ ya bụ ọghọm ahụ nghasa na-adị ya ịmara ihe m na-ekwu iwu abụghọkwa na ebe ọ dịghọ na otu a niile ngụkọ ya agbakọ ya ọbụla iwu abụghọkwa na ebe ọ dị na otu a niile ama mgbakọ ya ọbụla mana o nwere ihe bụ na ka obodo si dị na ka esi wee na-adị ọghọm dị ya bụ ntịse ọghọm dị ebe achụwa achụruteghị ọghọm dị ya shiri nne n'ọrụ nwaanyị na-arụkịta nwa o welu ndị ọya bụ ịbịa ihe ọ sọrọ ụlọ ọrụ ya n'ọrụ ihe ọ sọrọ ụgwọ ọrụ ya n'ọgwụ ihe ọ sọrọ ụgbọala ya n'eja ihe ọ sọrọ usieri ya n'ite ọ bụrụ na o ji obe nna ya jee kwukwasịa dịka si na ogwuo ihe ka ndị iche si anya arụkwala ha obi ha ya bụ nkoro ha ebe a ga-anọwa na ezukọ ihe ọ na-eme ama nga ya bụ na ọghọm dị ya bụ ofu ihe n'ụdị nke a ịma na obi a na-ekwu maka ya anaghị anọkọta ịmara dịka nsi were kwuo obi dị iche n'iche o nwekwanụ ọbọkwa ụdị obi a na-alụgasị kịta ụmụ okorobịa onye nke ụfọdụ pite ego apịta ụfọdụ kwute ekwute ụfọdụ vute evute ụfọdụ pata apata ha si na-ewe obi ihe awụkwere bụ bushiba ebe a na-aṅụ mmanya maka na o nwere ihe bụ na obi bụ obi ewere mmụọ mere na obi ji wee bụrụ obi o nwere ọfa na-agọla obu maọbụ obi dịka asara ma asụ ya na udu na abọ o nwere anụ a na-egbu nkolo wee bụrụ nkolo o nwere ka esi na nkolo nke nnukwu were ike bịa na nkolo nke ọhụụ ka nkolo nke nnukwu ahụ wee ike nye nke ọhụụ ahụ ọkụ ọ dị ka mmadụ arụcha ụlọ kịta ịlụcha ụlọ ihe eje na-eweta n'ọkụ na were abata n'ụlọ ọ nwere ebe esi eweta ọkụ mana eweta kasị na ọkụ abatagobeghị otu ahụ bụ ọdụ n'obi a ya bụ na ọ bụrụ na obi ndị ahụ enweghị obu ahụ ebube ahụ na ngọzi ahụ niile ọnụ mmụọ ahụ niile kwesịrị ka obi ahụ wee ji were bụrụ obi ahụ ama ndị ebe ahụ ọ bụla aghọm ọ bụrụ na ha enweghị ihe ụfụ ya nta orukwu echi amakịzi abanịshị ya bụ na ọhịa aghọm dị n'ime anyị na-ekene gị agụ na-echi ibi ajụjụ ọzọ wee bụrụ ọ bụ na obi a na-enwe obi ụmụnna enwe obi obodo nwekwa obi na-adị na ụlọ be mmadụ kedụzi uru ọ bara ọ bụ na a na-enwe obi nchịkọ ebe ndị ichie ndị ọzọ na-eje ezukọ kedụzi uru ọ bara mmadụ ịrụzi obi nke biya ebe ọ bụ na enwere obi ezumezu ọ dị mma uru dị na ebe dịka nsi wee kwuo ebe ọ bụ na mmadụ batara were obi maọbụ wee obu nke ọ bụla okenye maọbụ ihe isi m kedu ihe kpatara ya eji wee ebe ọ bụ na ewere obi nchịkọ ka ihe ka anyị si wee megidekwesịrị wee webe obi nke mmadụ nke mmadụ na-ewebe amụghọ na anyị na-ehu ụbọchị abịa na obi ukwu ya bụ ama ezumezu obi ezumezu ndị obodo o nwere ike ịbụ na ị chọrọ inye nna gị ihe ije ebe ahụ jee gbuo rie nna gị ama nkwute ọ bụrụ mvọ ebe elu bere o were ikurutekwa ebe ahụ achị ya jee na-aza aja ekwu ndị maka ebe ọkwa nke elutere ya bụ na ihe mmadụ ga-eji wee wee nke ebu na-ebo ebe nkwuwa okwu igbo mmelu na nwoke ọbụla ga-abụ chi bụrụ ụkọchukwu ọ bụrụ na iwe ha obi ịma mbụwu chi bụrụ ụkọchukwu ka na obi ya amaghị anọ wee kpọọ ha oku dịka chi ọ bụrụ na obi ya ahụ tupu akpọọ ha oku dịka chi ị ga-agụ na obi ya ahụ gọkwa mmụọ ndị ọzọ dịka ụkọchukwu ya ụbọchị ihe afọ abịakwa ka agụ ọgụwa dịka chi ọ na obi nke ga aga ya dị ịgọ dịka chi mana eje na ama ezumezu ije kpọ oku ọ bụ ọsọsọ gwa ka a na-akpọ oku a na-akpọzi ndị ọzọ onye bụ mmadụ kwụsị iji ewe nke ihe a na-akọ nke nwa eziokwu ya na-asị gị my father said there are many mansions obi ọkwa na ebe a ka ọ dụọ ọ bụrụ na iwe hụ ihe a na-agwa gị enwuo onweghị ebe iyi ya na-chita azụ ihe na-ekwu maka ya ọgbakọ adamekwu maka ị n'ụwa ya bụ ihe na-ekwu adamekwu maka mmadụ ịwịa ụwa na mmadụ wịara ụwa dị iche n'ihe a na-ekwu
tufu mmadụ arụa ụwa ọ na-echighete azụbe o chighete o wee ndị international negotiation ọ imezie ebe a wee fụọ iwe n'ebe ị ga-anọta ya bụ mgbe ahụ ị ya afọ ebe ahụ ị ya nọ ọgụ ya ka ị lụrụ ihe a ya n'obi ahụ nna m nwụrụ anọ m na nlọhụ nna m ka ọ natara ọ bụrụ na ọ bịara ebe ya bụ na ebe kpọchiri owe ebe ọ ya bawu ka m na-alụ obi nke m anọ m na nlọhụ onye ụwa m ka ọ bịara bịa n'ime ka obi ahụ si wee dị ka m rụchakwa na obi nke m a mmekwezie mmemme kwesịrị n'ime ka o nwee ike ịbụ obi dị ire maka na ohu ihe m ga-agwa unu uru obi na-aba bụ na ebe ọ bụ na ezigbo obi dị ihe ọjọọ na-abatawu ebe a ọ ya kpata ndị Igbo ji ewere ya na-akpụ ụzọ owere maka na ndụ ọgwa na ịchọọ imedo obe gị ọhụma iwegodo ụzọ owere gbachie ewe ka esi agbachi ụzọ owere ịma nna ọsọsọ gụwa ga-esi ebe ahụ n'afọ na-abata ma ọ bụ ihe dị ka owe ka isi wee dị mana obi ọbụla kwesịrị ka obi ruo dị isi n'ihu na-agafete maka abịa n'ihu ụlọ isi a ndịna akalogori dịna akwari dịna wee gụwazie mmụọ ndị ọzọ ya dị n'ụzọ ahụ obi ahụ dị n'ime ịma gaghị ọchịchịrị ndị polisi akpụchi egbe maọbụ ndị amị akpụchi egbe ihe niile ngwere ebe akịta bụ all spiritual armories warhead abụ nuclear warhead ịma ngafeche wee gafete ya bụ na ihe mmadụ ga-eji wee we nke bụ na ọ bụrụ na iweghụ nke gị ịma mbụwu ụkọchukwu ga-emeche bụrụ chi ịma nyewukwenụ nna gị ihe dị ka oke nke gị maka ime enu mana dịka si wee kwuo ewu obi ukwu ahụ ewere ebe isi wee fụta jeọkpara ewegoro ebe ahụ ahụ ịfụtazi iwe ike chue ngwuru nke gị rụwazie manshọn nke gị ahụ ebe ahụ ihe ejekwa ịlụ ọgwụ ebe nwa ya na ka o ji wee dị mkpa na mmadụ were nke ya and obi abụghịkwa saiz ọ bụrụ ka dịka nsi wee kwuo ọ bụrụ ka ọ ha nnukwu bịa mere obere obi o nwere oke ọ bụrụ mmadụ na-agbara etukwu n'ime ya akpa nkata ohu ugboro o nwere ike ọ bụkwa nnọọ stadium as the case may be ọ bụrụ ka ọ ha nnukwu bụ nsogbu nọọ mmụọ obi ọ nọkwa ebe ahụ ya bụ na ọ dị mkpa na mmadụ onye ọbụla kwesịrị iwe obi nke ya ka o nwee ike iwe ebe ọ ya echigheta azụ onye mere na ụfọdụ amamiyawa ụwa maka ebe ị na-arị ụwa ebe ị gasara ebe ị ga-arịọkọ n'ụwa kedu ebe kedụ ebe ị debere mana o nwere ndị chara ụwa ndị ndụ n'elu ụwa a ụfọdụ abụrụ ihe chi kpetere ụfọdụ abụrụ ka ha na-achị eso eje ọ bụghị uho ndị baya sị na ikpe uho mbag ya bụ na ọlụ uho ụlọ nke iwu nna ọ ya arịakwa ụwa mana o nwere ndị a na-agịchafụ agịchafụ asị ka m gbara iwe okwu a dị omimi gbara ka ndị ogodo ebe a anyị na-ekenekwa gị ọzọ ajụjụ nke ọzọ wee bụrụ kedu usoro dịka onye chọrọ iri obi maọbụ ezinụlọ chọrọ iri obi kedu usoro eji arụ obi n'ala Igbo maọbụ dịka omenala Igbo si wee dị ofu ka anyị ekwu maka nkwuche ha njem na owezi ihe nọ n'ọrụ eme maka na onye chọọ ọjụ na-eso maka ajụluo akaluo ohu a m ga-ekwu bụ na ihe usoro eji alụ obi bụ na ọ bụrụ na nsi na obi ukwu wee fụta lụchachacha mmankwụ maka aja a ga-achụ ka obi wee ike ịbụ obi sọsọ ofu ya ka m ga-ekwu ofu ya m ga-ekwu bụ na m ga-eje na obi ukwu jee kalụ ha na-ewego obi ọzọ esi ebe ahụ kpọlụ ha bata o nwere ihe a na-eji n'aka wee jee wee kpọlụ ha bata wee si ha na ebe a ka anọzi na ịkpọrọ ha gbakwa na imechie ebe nke ahụ ha si wee fụta obi ahụ dụkwala onwe mana gụnwa bụ nna Emeka Ilolu na chiriwe akụ n'iwegozi be nke gị ihe eje na enwere ebe mmadụ chiri na-echi na-agụta ọkụ ọ na ngwurube na biechi agụta ọkụ ọ ya bụ ohu usoro mgbe ụfọdụ ị nwere ike mee tupu ibidoruo obi nke gị ị nwere ike rụchakwa obi nke gị wee mee mana ihe ejere na obi ukwu ahụ dịka m nwachi wee mee na nke m eji m ọjị na ihe ndị m gwara unu wee gbadasị agbagotebe nekwe na ebe m nọzi ọ wee ka okwu si wee daa na a ga-eje na nke ọzọ ahụ mbịakwa ebe ahụ ekwere m oke mana ọ bụrụ na a na-eke anụ amanye m isi anụ ebe ahụ amanye m aka anụ mana ebe a nọ kịta ụmụnwa na-ata ka ọchị m mere ọ dị mma Agụnetibe anyị na-ekene gị rie nne anyị chọrọ ka inyekene ndụmọdụ maka ndị Igbo si na anyụọ nsị
si kapịa ya ọnụ ka ọ ghara ịbụ otule. Anyị chọrọ ka inyekere ndị Igbo ndụmọdụ banyere obi, maka na ịbịa n'ala Igbo taata o nwere ndị na-enweghị obi. Ịghọtago? Anyị chọrọ ka inyekere ndị Igbo ndụmọdụ banyere obi anụnwa. Daalụ. Ndụmọdụ na-enye ndị Igbo n'ihe banyere obi bụ na ọ ihe dị nnukwu mkpa. Ihe a na-asịghị my father's house there are many mansions and paradise. Obi a bụ paradise a na-ekwu maka ya. Obi a bụ mansion a na-ekwu maka ya. Mezie ebe nke gị ka ọ ya abụ onwe ka isi wee fụọ ebe ị na-anatakwa ọzọ. Ụdị ihe ahụ ị chọkwara ka ị nwee n'ụwa ọzọ ọkwa ebe a egwuone ka ụka mebiere ụbọchị gị. Uru ihe kpatara ihe eji wee wee obi nke gị n'ozuzu oke bụ maka ndị be anyị si n'ụkwụta aza amaghị ya na yara agwọ maka ndị so gị n'azụ. Ọ bụrụ na unu emebigo obi nke unu ya bịa bụ ije kurie jekwe nrụgharịa. Ọ bụrụ na enwezi ebe unu ga-alụgharị ya, unu ajụọ ndị dị ka ya gwa unu ka unu ga-esi wee kpọrọ mmụọ n'ebe a jee rụọ ha ebe ọzọ, gwa ha n'ebe ahụ ka obi nọ, ka ike na-eche ebe unu nwee ike chigheta azụ. Ọ bụrụ na onye Igbo nwee obi nke ọ bụghị ihe a na-agwara unu n'ọgwụ agwọ nta agwọ imo ọ dọọ mkpa, maka na iwe obi iwe gwa ikikere na-echebe gị. Mmadụ ama mbata ube gị bịa mee gị ihe ma ọ bụrụ na mmụọ na-eche obi gị nọ, mmụọ na-echebe nna gị nọ, mana ọ bụ ihe lụghọrọ ebe ha ga-anọ ha ya nọkwa n'ebe ọ dị ka ndị ụka edu were ọka na were ọka jụzọ ka ebe ya nọzụ. Ya bụ ihe na-ekwu okwu ebu na ndụmọdụ na-enye gị ugbo kwado mezie obi nna gị na ọ bụrụ na imebigo. Ọ bụrụ na nna gị were obi already and n'iwe gobe nke gị jee ebe nna gị jee ebe nna gị jee gụrụ ọkụ natara obi nke gị bịa lụọ nke gị na nke gị dịkwa mkpa, maka ndị Igbo si na nke anyị bụ nke anyị mana nke m bụ nke m. Ekene m unu. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwe m unu ọzọ wee na-asịkwa nke onye chiri ya zelo. Anyị abịagwa na nchịkọ ife anyị na-ekwu maka ya maọbụ ife anyị ji maka ya wee pụta n'ụbọchị tata bụ obu maọbụ obi. Nke bụ eziokwu bụ na ntị na-anụ ife anaghị ara ka okpu ata. Nwanne anyị nwoke bụ agụ na-eche ibe ya enyeregwa ya aka wee kọwaa ife dị n'obi. Ogologo okwu adịrọzi na ya, maka na onye ọbụla bụ onye Igbo kwesịrị inwe obi. Ezinụlọ ọbụla bụ ezinụlọ ndị Igbo kwesịrị inwe obi na ezinụlọ, maka na ịbịa n'oyibo nwere ife a na-akpọ CPU. Obi dị ka CPU ya. Obi bụ ebe mmadụ na mmụọ na-enwe mkpakọrị. Ekelekwe m unu. Chetakwa na ị ka na-ekiri ikoROtv network. Kabarụ ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi, Facebook, YouTube na Instagram. Kabarụ ka ị na-esonye anyị ka ị wee na-amụta ife dị iche iche. Ife ọbụla gbasara ndị Igbo bụ na ikoROtv network ka ị ga na-enweta ya. Ekenekwe m unu. Chetakwa na aka mbụ nwanne unu nwoke bụ Nnaemeka Iloenu na Chi. Mana ituo mụrụ akụ akpa m nganga, ituo mụrụ akụ njide ego ngabọ gị ego. Ka ọ dị n'ụbọchị ọzọ. ikoROtv network.